na agụpe ụzọ agụpe ọnụ. Ọ bụrụ taa ka m si anabata gị n'ọmarịcha izu ụka nke a. Eji m aka na izu ụka gara aga metere gị mma. Ana m asị na izu ụka nke a n'ụzọ gị niile ka bụ ụzọ mmiri. Ọ ka bụkwa na UGWUMBA telivishọn ebe ahụ anyị si ewetara gị ihe omume ka Osi Mee ka anyị nọ. Taa wee bụrụ Mọnde ahịa eke n'azụ bụ abalị 20 n'ime ọnwa 11 nke afọ 2023. Eji m aka na imere ọfụma ebe ahụ ị nọ. Nke ọ bụla ị na-eme dị mma ya gaziere gị. Aha m bụ Emilia Onyechinwankwọ, kpọọ m Adaoledo. Dịka isi mara, ọ bụghị so naanị m n'ebe a. Mụ na onye isi ozi n'UGWUMBA telivishọn ya, Maazị Mike Onovo, biko nna kene ọhaneze. Ọ dị mma Igbo daalụ nụ, anyị anabata unu n'oge mmemme anyị nke ụbọchị tata. Ya bụ ka anyị gaa n'ihu. Daalụ. Akụkọ mba anyị nwere ebe a wee sị massive demolition of houses at Abulado residents cries out. Nke a wee bụrụ na ndị bi na Abulado, o nwere ihe onyonyo na-erute anyị aka n'ụtụtụ a na ndị bi na Abulado na Lagos steeti na-eti mkpu a na-eti ebeo na gọọmenti na-akwatusi ụlọ ndị mmadụ ebe ahụ. Ihe onyonyo a wee na-erute anyị aka nwere afọ ka ndị Igbo na-eti si ndị Igbo lawazie na ọ dịzie ka a ga-asị na ọsọ ụlọ ndị Igbo ka a na-akụtu ebe ahụ. Ị nwere ike ikwu maka nke a? O nwere ike ịbụ sọsọ ụlọ ndị Igbo maka na ndị Igbo bụ ihe na-agbahafụ mmiri ha na-aga ekpuchi. Ọ ga-abụ ụlọ ndị Igbo maka na ọsụsọ ndị Igbo ka ọ na-abụ onye nweta ego ọ sị kama ya na-ama mbụ landlord. O mezie na ịma nyocha ihe gbasara ana. Ọ bụrụ na gọọmenti sị gị arụ n'ụlọ ebe a, arụ n'ụlọ ebe a, onye Igbo na-ekwenyesi na enwe ihe na-emenụ. O ruo mgbe aha ya gaa ihe na ụfọdụ kwanụ bụ ndị Igbo anyị na-eso aghọrị ndị Igbo anyị. Nna etu ego batara gị aka bịa ka aga ebe dị etu a dị etu a, aga eruo ebe ahụ aga tinye ego. Ọ tinyezie ya mgbe o mewere ị na-ene anya ka okerekwu eji n'ọnụ. Ya mere na ya bụ ihe a na-akụtu. Enweghị gọọmenti na-adị eme kama na nke Igbo anyị nke Lagos ka nke ibie maka na Lagos bụ ana mmiri. Ọzọkwa bụ na Lagos nwere ebe were ọnọdụ dị agha. Ọ na-abụ abịa ịma mma nke bụ nke onye ọbụla na-egoro ana na-arụ ụlọ na-egoro ana na-arụ ụlọ mbọsị ọbụla ọ sọrọ ha. Ịgawa na ihe dịka ala Hausa ị ga-achọta etu ị ga-esi tupu ị chọpụta ihe gbasara ana ọ na-enye nsogbu. Ọ bụrụ ihe a na-anyọ ndị gọọmenti biko ha mee ya etu a emewenara iwu ntani imo ihe niile bụ na kọmputa. Ọ bụrụ na mmadụ wetara ya akwụkwọ ana biko gaa tụ n'ọfụma. Ị mara ebe kwesịrị ịrụ ụlọ ma ebe na-ekwesịghị ịrụ ụlọ. Maka na ihe nke a bụ ihe mwute. Anụrụ m ka otu nwaanyị na-ebe na ofu ụlọ arụrụ ebe ahụ nọ 6 months ago, ọnwa 6 gara aga ka a ka rụrụ ya bụ ụlọ. Mgbe na-eti ma ọ pụtazi na onye dị etu amahụ na gọọmenti sisi arụrụ ụlọ ebe ahụ kọpụta na gọọmenti anaghị ekwu ya ọfụma nke ọ na-abanyekwa ndị mmadụ ntị ọfụma. Akụrụsichakwa aha ihe etu a ịma na ndị gọọmenti na-eme ka ndị Igbo isi akụrụcha ya etu ahụ. Ọ bụrụ na ebidoghị rụwa ihe dịka afọ na-abụọ na-abịa ị ga-afụkwa na onye Igbo ga-aga igoro ebe ahụ. Ya bụ hapụ ya na ọ dị n'anyị n'ọbara. Ofu ihe m chọrọ itinye aka bụ na orugo mgbe ndị a na-ekwu na a ga-ana ọ dịghịkwana fecha anyị na kama na ọ ga-erotara gị na e nwere ebe isi maka ọ bụghị ebe a bụ ịkụhụrụ bọtụlụ na Lagos. Ọ bụrụ na ikekwe dịka akwa gbara ụmụ ya ị na-atụrụkwa ji na-atụrụkwa mkpọrọgwụ. Ọ bụrụ na ị nwere ihe dịka ụlọ ahịa ịtọ na Lagos wee nwee ofu maọbụ ịbụọ n'ala Igbo, ọ bụrụ na anapụghị nke a maọbụ enwere etu nke a si ji ụkwụ enwere ihe ị ga-adabere na ụlọ karịa ma na-eme ha maka ịkụtu ụlọ mmadụ. Amara m otu nwoke mgbe ahụ akụtụrụ ụlọ ya. Ọ bụrụ na akụtụ gị ụlọ ahụ ka kwara ruo tata. Ya bụ nwoke bụ na a bịara ugbu ese ọ bịara nụ na a ga-akụtu ụlọ ya. Ọ dị nke 2 story ka 3 story. Ọbara mgbanye elu bịa nwoke obi mmapụ obi nkoropụ etu a ka nwoke si nwụọ. Ụlọ ka kwara ruo tata. Ọ bụghị ihe dị ofele ma ọ dịghị ofele chacha. Ya bụ na ndị Igbo be anyị ga-agba mbọ hụ na ihe dị etu a sị na dịka isi wee kwuo na enwesi ụmụ onye tụrụ ji ya tụrụ mgbọrọgwụ ọ ga-abụ enwe ka ọ bụ ọkwa nke ọ ga-abụ onye nwe ji were ji ha riwe mgbọrọgwụ. Biko ya bụrụ na ị bụ onye Igbo nọrọ ebe a otu ụkwụ gị ebe a otu ụkwụ gị n'ụlọ ọ ga-amagbu onwe ya etu a ka anyị na-asụkwa ndị o mere ha ndo ka ọ ghara ịdị ka anyị na-eme ha. Biko ndonu na ọ dịghọkwa n'ofele ọzọ emena ihe a na-ekwu. Anyị ga-aga n'iru kịta.
Akụkọ ọzọ anyị nwere ebe a wee sị Enugu Central Terminal Logistics Hub to provide 11,000 jobs, add 47.5 billion naira to economy. Ọ gọọmenti na-ekwu nke a. Ha kwuru gawa, hapụ ndị a ha kwuru gawa. A na-akpọ bilion ahụ dịka ihe na etu a gọvanọ pụtara na ihe ọ ga na-akpọ bilion a ga-eme nke bọs stọpụ arụrụ n'Enugu bụ ndị ara ka arụrụ ya. Bọs stọpụ arụrụ imirikiti n'ime ha mgbe e mechara ensas enwere bọs stọpụ ha bịara arụọ ntaramahụhụ ndị ara bụ ihe bi na ọtụtụ n'ime ya. Mana ọ bụrụ na onye nke anyị na-asịkwa onye nke nnọọ ọ bụrụ na ọ ga-abụ kwumkwum mmemme anyị ga-anabata ya, mana ọ bụrụ ha na kwumkwum enweghị mmemme ihe na-akọwa bụ na bọs stọpụ ndị arụburu arụ anaghị arụ ọrụ a na-arụ ọrụ. Nwere onye na-anọ n'ime iru ebe ahụ ịgagharịa n'ime Enugu township ị ga-afụ na ndị ara dị n'ime imirikiti bọs stọpụ ahụ a na-eji nde milion wee rụọ ya mgbe ahụ arụrụ ya. Ya bụ ọ bụrụ na ha na-ekwu ihe a o ruo ego mgbe ọ ga-abụ a na-eme ị na-egosi nwata awụ n'ikpe okwute ị na-arụrụ ya aka maka na awụ na okwute n'iyi. Mana ọ dịkwa m ka a ga-asị na ha adịgo njikere emezi nkịta ebe ha na-ekwu na ihe dị etu a ga-enye ndị mmadụ ọrụ up to 11,000 jobs ka ha ga-ekiriti wee nyekwa aka ịkwalite gọọmenti etiti. Ahụeze Chineke agbaghị aka azakwa Mike kama na ihe na-ekwu bụ tupu anụ ọgụ si gbaa mgba a na-ekwu na a ga-eme nke a na a ga-eme nke a. Ofu ihe ka mkpa gọvanọ Mba biko ọ bụrụ na ịnụ ihe a ma ọ bụ ndị otu mkpu ofu ihe anyị na-eme ugbu a ofu ihe kachasị mkpa bụ nkwa ahụ ikwere anyị o ruokwana esi na 180 days na a ga-enwe mmiri n'Enugu. Ọ bụrụ ha na imepụtie nwanne ya gaa mụdị ga gotere gị nkwụ ọcha nke ọzọ niile a na-ekwu bụ okwu na-ese akụkọ n'ọkụ ya nụnụ. Ngwa anyị na-atụ anya na ihe dị etu a ga-abịa na mmezu maka na ihe ọma ka ọ bụ. Akụkọ ọzọ anyị nwere ebe a ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a jee n'akwụkwọ Sun jee gotakwuo ya. Ọzọ dịka ibe ebe a wee sị Ebonyi set to return missionary schools to owners. Nke a wụ aka na-achị Ebonyi steeti gọvanọ Nwifuru na-ekwu nke a na achọrọ iweghachi ụlọ akwụkwọ ndị a si ndị chọọchị n'aka ndị ụlọ ụka na-achọrọ inyeghachi ha azụ. Dịka m na-agụ akụkọ a ka m na-afụta na ụlọ akwụkwọ a si ndị ụlọ ụka n'aka ka a napụrụ ha gọọmenti napụrụ ha mgbe a lụchara civil war. Mana kịta ha chọzi inyeghachi ha. Ị nwere ike ikwu maka ofu ihe doro anya bụ na okweghị ndị gọọmenti ọ nyụrụ ha dịka ọkụkọ nyụrụ mamịrị ya ma ọ bụrụ na ha ga-eweghachi ọ ka mma. O tenarị ọtụtụ na Enugu emeni Anambra emeni amadị m na ndị Ebonyi ka na-eme ihe na maka ọ bụrụ na ọ nọrọ ndị chọọchị n'aka ọ dị m ka ọ ga-eme ka ibu benata n'aka gọọmenti kama na nsogbuzi bụ na ọ bụrụ na ọ banye chọọchị n'aka ndị chọọchị imezikwa n'etu ahụ ọ dị bụ mbụ maka ama m na mgbe ahụ ada akwụ n'ụgwọ akwụkwọ ego mma na-atụta bụ ihe eji akwalite ihe gbasara agụmakwụkwọ na be anyị. Mana ile n'anya ugbu a nke chọọchị dịzi nke ọka njọ enwere ike atinyekwu ya na ihe na ihe na-akwụkwọ ihe dịka akpa ego nwere ike ịbụ akpa ego etinyekwu ego n'ụgwọ akwụkwọ. Ya ọ bụrụ na enyekwa ya ha kwadoro si nye ha enyekwa ha si na-enebekwa ha nye ụkwọrọ nkwado a ga na-enye chọọchị a na-enyekwa. Ihe akụkọ a na-akọwa dị na ha dịgo njikere ịkwalite agụmakwụkwọ n'obodo ya bụ na Ebonyi steeti. Ọ bụrụ na ha dị nkwarebe ime ihe dị etu ọ dịkwa mma si nyefee ihe ya n'aka na gọọmenti etinyezie anya ọfụma n'ihe gbasara agụmakwụkwọ nke a ga-adịkwa mma. Ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a gaa na akwụkwọ The Nation ka ị ga-agụrụkwuo ya ọfụma. Akụkọ ọzọ dịka ibe ebe a wee sị Federal Government launches release of 4,068 inmates. Nke a wee na-akọwa na gọọmenti etiti akwadoghị ịgbahapụ ndị mmadụ nọ na mkpọrọ ihe ruru mmadụ 4,068. Ị nwere ike ikwu maka nke a. Iruo na nga ọ bụrụ na enwebeghị ihe kpụgara ụlọ nga dịka ịga nene mmadụ ma ọ bụ ịga kene ndị na-arụ ebe ahụ maka onye bara ụlọ nga so na nga ọ bụrụ na enwebeghị ihe kpọbara ebe ahụ ọ dị mma ka ịnọkọta ịga ya maka na iru ebe ahụ ịfụ ihe ha na-afụ. Ofu ihe na-enye m nsogbu bụ na ọ bụrụ na agbaghị ego ndị gọọmenti na-emefu ma ọ bụ a na-ekwu na a na-emefu iji wee zụọ ndị nga ị mara na ọ bụrụ na a na-emefu ya bụ ego ọ bụrụ na a na-emefu ọkara ya otu o kwesịrị ụfọdụ ndị mmadụ ga-asị na ọka mma ka a ga nọrọ na nga
kama na ị nọrụzie ebe ahụ ịfụzie ihe dị n'ime ya ema na nsogbu dị. Ya bụ ọ dị mma si kwụhapụ ndị agha eji, maka ama m na ọtụtụ n'ime ndị a na-ekwu okwu ịkwụhapụ bụ ọ bụ ụdị ndị a tọrọ nga na ọ bụ ndị nọ awaiting trial, ma ọ bụ ndị uwe ojii egbughara isi kpụrụ gaa onye n'ime ụlọ nga. Nke bụ eziokwu bụ na o nwere ndị nọ n'ụlọ nga na-abụrụ ihe ha mere edochaghị anya, ọ bụ ọkwanụ na ihe a sị na ha mere kama na mgbe ụfọdụ ajọ ọchị nwere ike ịdakpunye mmadụ onye dị etu enweta onwe ya n'ụlọ nga. Ihe dị ebe a bụ ọ bụ na gọọmenti n'anya wee fụta na ụfọdụ ndị dị etu a na ha anọteghị aka onwekwenụ ihe nwere isi ha ji wee nọrọ ebe ahụ, ọ ka mma ịtọhapụ ha, nyere ha aka ka ha pụtakwa n'ihe bịa bụrụ mmadụ ọzọ. Ọ dị mma, okwu ya maka anyị gaa n'ihu. Ngwa ka anyị gaa n'ihu. Ọ bụrụ na ị chọrọ ịgụtakwa ihe gbasara akụkọ a, ọ dị n'akwụkwọ The Nation, jee kegoro ya ọfụma. Akụkọ ọzọ dị ebe a wee sị Abia government begins payment of judiciary workers 8 years salary arrears. Nsogbu dịkwa maka mgbe gụtara ya bụ ihe ana m asị kedu ka mmadụ ga na-eji na-arụ ọrụ ejie ya ụgwọ ofu afọ ịbụọ ịtọ ruo afọ asatọ. Onye na-eji ya bụ ụgwọ isi ọ dịkwa ya mma? Maka na biko ọ bụrụ na eji ndị ọrụ Abia steeti ndị na-arụ n'ebe mmebi iwu ndị judiciary, ọ bụrụ na eji unu ụgwọ ihe dịka afọ asatọ, nsogbu dị. Ihe m na-ajụ bụ ndị a niile ha na-arụ ọrụ bido n'afọ nke mbụ ruo na nke asatọ, ka ezi ebe ha si enweta ego ha ji ebe ndụ. Ịma na ọ bụrụ na ugwu mụta mgbaji ụkwụ agadi nwaanyị amụta ejekọta akwụrụ, na ihe na-adị n'ime ya bụ ụfọdụ n'ime ha anwụọna, ụfọdụ ada agazi ọrụ, mana n'ihi na ịchụghị ha maka enweghị ha na-arụ, n'ihi na achụghị ha n'ọrụ, ha n'ọrụ n'afọ ha ka dị ebe ahụ, ị ka na-eji ha ụgwọ. Ọ dị ka kịta abịa asị ndị refinery Nigeria nwenubeghị mbọsa esi n'ime ewepụta ma ofu mkpụrụ galọn petrol, mana ọ na-akwụ ha bilion. Ọ nsogbu dị na obodo anyị bụ Nigeria. Ihe ahụ ezigbo nsogbu. Ọ bụ na ha ga-ebido ma ndị nke nwụgoro anwụ ma ndị nke hapụgoro ọrụ, maka na ike agwa m na mmadụ rụgidoro ọrụ ruo afọ asatọ akwụghị ụgwọ ọ ka na-agakwa. Ọ bụ na ha bidoro ịkwụ ya, ọ dịkwa mma. Si gaa n'ihu. Ọ dị mma. Ahịnze Chineke, biko gọvanọ na-achị Abia steeti Alex Oti, anyị na-ekene gị n'Ugwumba TV, a na-asị gị daalụ maka na ọ dịghị mfe ọkwa na ya wụ ofu ihe na-emenụ. Ụfọdụ nsogbu anyị nwere n'ọchịchị na be anyị dịka ama onwe m maara bụ na ndị a na-enyewu ụmụ ego ekwesịrị iji rụọ ọrụ buru ibu. Ya bụ ọ bụrụ na ị batara n'onwe gị dịka na ịdị ime wee jewe n'oke, enweghị onye gị na-ege enwe nsogbu. Ego a ekwesịrị iji kwụ ndị ụgwọ gburu ndị riri kemgbe a ga-akpọpụta ha. Onye na-arụ ọrụ kwesịrị ịnara ụgwọ ọrụ, ka ezi ebe ego ahụ na-abanye. Ndị a bụ ndị nnukwu ajụjụ. Fọmfoju akpa na-eme na afọ ọbụla unu na-ekpogonata ego anakọtanata ndị mmadụ ego, emechaa ya mgbe ike ga-agwụ, mgbe ị ga-aka nka, eyige ntị mgbe ị ga-aka nka. Ọ bụghị ọrịa shuga, ọ bụrụ ọrịa obi, ma ọ bụ ofu ọrịa a na-ama ngwọta ifu onye ahụ ọ dị ndụ taa ahụ n'ike, ọ dị ndụ ọnwụ ka mma. Ya bụ na ọ ka mma biko ihe ọbụla ga-eme gị iji wee mee ka ndị ahụ imejọrọ emejọ ka ha sị ngwa ka agbagharịa, biko mewekwa ya kịta, maka na onye ọbụla iriri ego ya, enwe ndị nwụrụ ahụrụ ya maka na ego adịghị, enwe ndị agụụ gburu egbu, enwe ndị obi mgbawa gburu maka na iji ha ụgwọ ọrụ. Ọhọ ịka na-agba gị. Ọ bụrụ na ekpuru ya bata n'ezinụlọ ịma ka anyị hapụ, ọ bụghị tata ka o bidoro. Chukwu ga-azọpụta anyị. Ihe kwuru bụ eziokwu. Si onye na-eme ya mezie ọfụma. Ọ bụrụ na ị chọrọ ịgụtakwu ihe gbasara akụkọ a, gaa na Premium Times gaa gụta ya. Ọ wee bụrụ taa ka anyị ga-eweta ya na njedebe na nke taa n'ihe omume ka Osi Mee n'Ugwumba Television. Ya bụrụ na ihe anyị na-eme na-amasị gị, biko gbaa mbọ binye aka ịhụnanya, tinye ozi na ngalaba ozi, kesaa ozi ya ma sonyere Ugwumba Television.
dịka ị na-eme nke a ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Mechefukwana na akụkọ ndị anyị na-eweta ebe a bụ ka esi dee ya n'akwụkwọ ndị anyị si na ya wee gụpụta ya, onwe nke si gọọmenti n'ọnụ maọbụ anyị onwe anyị. Ya bụ na ị na-atụnye alụ ikwuo ka o si wee dị gị n'uche gara esi na asị. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwo, kpọọ m Ada Ọlaedo, Ngoke n'ọha na eze nna. Ọ dị mma. Igbo bụ Igbo, daalụ nọ. Dịka ọ na-ekwu, enweghị nke si na enwekwa nke si m n'ọnụ, maka na uche m ka m na-ekwu, maka na ọ bụrụ na onye fụrụ okwu ọnwụọ o si n'ọnụ rewe ure. Ya mere na uche m bụ na ndị a ji ego kwesịrị iji kwụọ ndị ọrụ judishiarị ụgwọ n'Abia steeti afọ 8, ọ bụrụ eziokwu na unu ji ego ahụ unu akwụ ha ka ọ dịwara Chukwu. Nke a wee bụrụ eziokwu, maka na ọchịchị onye kwuo uche ya ka anyị nọ. Anyị agụpụtala ma kwuo uche anyị, gụwa na onwe gị tinye uche gị na ngalaba ozi. Ka emesịa.